Hello, good evening. Welcome to another interesting edition of Learn Igbo with Dora. Today I'm going to teach you how to tell the time in Igbo. How to tell the time. In Igbo, we call the time elekere. Elekere, that is clock, elekere. And to ask someone what the time is, you say gini na-akụ. Gini na-akụ, alright? That's gini na-akụ. So that is the elekere clock. Gini na-akụ or kedu ihe na-akụ. Kedu ihe na-akụ. And for you to answer, you say ihe na-akụ bụ. Then you add the time. The sentence is ihe na-akụ bụ. Alright, so this is either midday or midnight. And by the way, midnight in Igbo is ndeli. Ndeli, ime ndeli, midnight. So, gini na-akụ? Let's assume it's midday. Ihe na-akụ bụ elekere iri na abụọ. Elekere iri na abụọ, you can add nke ehihie. Ehihie is afternoon. Alright? The next one is gini na-akụ? Gini na-akụ? What is 5 in Igbo? By the way, I didn't remind you that if you haven't learned your time, there's no way, if you haven't learned your numbers, there's no way you're going to learn the time. It's going to be very difficult. So if you haven't learned your numbers, please go get that video where I taught numbers in Igbo. Alright, so, gini na-akụ, what is 5? 5 is ise, good. So, elekere ise. Gini na-akụ? Elekere ise kpọmkwem. When you want to add on the dots, ihe na-akụ ugbu a bụ elekere ise kpọmkwem. Elekere ise kpọmkwem na-akụ. Gini na-akụ? Kedu ihe na-akụ? I'm asking you. Elekere anọ, good. Ihe na-akụ ugbu a bụ elekere anọ. Nke ụtụtụ, if you want to add morning, or nke ehihie, if you want to add the afternoon. Now, that's about the hour. So that's how it goes. If you know your numbers, you just continue like that. 3, gini na-akụ, elekere atọ. If it's 4 o'clock, elekere anọ. If it is 6 o'clock, elekere isii. 9 o'clock, elekere itoolu. Very good, itoolu. So you just have to know your numbers. Okay, 10 o'clock, elekere iri. Very good. So now we have the past, the minute hand. The minute hand going, and we have 8 now. So minutes hand, we call it nkeji. Nkeji in Igbo, nkeji. So gini na-akụ, and you say oji nkeji asatọ gafee elekere iri. Good. Oji nkeji, then you say the number. Nkeji is minutes. Oji nkeji asatọ gafee elekere iri. Very good. Alright, so what again? This is quarter past. Ihe na-akụ ugbu a bụ oji nkeji iri na ise. Good, you know your numbers. Iri na ise. Oji nkeji iri na ise gafee elekere iri na abụọ. Very good. And then we have the half past. Half past, we say okara. Half is okara in Igbo. Half okara. So we have half past is oji okara gafee. So if it is 4:30, oji okara gafee elekere anọ. Now we have here elekere what? Elekere iri na otu, 11. So oji okara gafee elekere iri na otu. Now we have going towards the time, going to. Here we have 5 minutes to 12. You say ofoduru. So when it's going to, you say ofoduru. So you ofoduru, you add the minute. Ofoduru nkeji, nkeji ise. So if it is 10 minutes to, ofoduru nkeji iri. If it is 20 minutes to, ofoduru nkeji iri abụọ. So ofoduru nkeji iri ka ọ kụọ. Gini na-akụ? Ka ọ kụọ elekere iri na abụọ. Good. Alright, so just some few expressions that has to do with time I have for you here.
how do you measure time, the time measurement, the expressions we use to measure times. Okay, and we have the minute time, like you have already learned. The minute time is nkeji. Nkeji is minute. And you have the hour. Hour, we say hour. It's an English word, but we call it hour. So hour. Echelam ge hour ato. I've been waiting for 3 hours. Hour. Okay, so ụbọchị day. Ụbọchị, kedu ụbọchị na-abịa? Which day are you coming? Kedu ụbọchị na-abịa? Ụbọchị day. So izuụka, week. When you're partying, you can say kọdị izuụka ọzọ, like I always tell you in class. Kọdị izuụka ọzọ. So izuụka, week. And then we have ọnwa. Ọnwa, month. Afọ, year. Ta, today. Some people say tata. Tata, tata. Today, today. Like we say here. Today. Ta. Echi, tomorrow. Kọdị echi. See you tomorrow. Onya, yesterday. Yesterday is onya. So these are the expressions you have. Ọnwa, month. Afọ, year. Ta, today. Echi, tomorrow. Onya, yesterday. You have the next one, that one. Nkeji, minutes. Ụbọchị, day, hour, hour. Izuụka, izuụka. So these are some of some few sentences I tried to get for you concerning time. Agara m be nna m ụbọchị Monday gara aga. Ụbọchị Monday, on Monday. Ụbọchị Tuesday, on Tuesday. Ụbọchị Wednesday, on Wednesday. So agara m be nna m, past tense. Agara m, ana m aga be nna m, I'm going. Happening now, today. Aga m aga be nna m echi, tomorrow. I'll go to my father's house tomorrow. All right? So that's it about our time. And so, how do you tell me by now that you have learned how to say tomorrow? Tomorrow, next week, kọdị echi. Kọdị echi. All right, so that's where I'm bringing to you. That's how we'll end today's teaching. Learn Igbo with Dora. Daalụ. Daalụ maka ige m ntị. Ka ọ dị oge ọzọ, ndewo. Echezọkwana ịga chọọ ihe nkiri ndị ọzọ m mere m ji akụziri unu asụsụ Igbo. Ngwa nọdụ nke ọma. Ka ọ dị oge ọzọ, ka ọ dị echi, ka ọ dị izu